Dalano. And Yarabone is where they are. Tell Okwunwanne Dika Nwata Dibia Akwuzu nyemela anya oji na onwere ebe mụ na akwa jere n'Ọnịsha anyị si bụ obele si ejebe Ọnịsha mgbe ese na odubeli m ebe a nwa nwoke na-eji oriri anyị si ebe a ya ejekwa mmiri nke abụ amụzụ mgbe anyị ejinata ụmụanya si akwa ibugo Nwata Dibia agwa ndị isi ndị na-anụ maka ya ọrụ ibe gwa mmanya dị ibe so o wee meri gị ọchị emego na ndị mmadụ agbasasigo na iwe bụ mkpacha ọkụ bịara mgbe ọ sị na ọjị emere dị ibe anabata ya na ndị na-ekene eme unu Nwata Dibia nwanne m ebe isi weta nke Chineke akwụghị ụgwọ ọ na na dị n'Ọkụzụ akwụghị ụgwọ Anọba akwụghị ụgwọ enyi m nwoke nwa bụ nwa m ọ na-agba họteelụ kasị họteelụ na Anambra steeti na 30th ọwọ́ ọdụgụ ezi last week iwe ji wọlụ si ezi 180 something million wọlụ ezi nke nna nwatakịrị na-emesiri ike ọ na-emere m ego họteelụ ya bụ ibe ji arịa bụ lifta ya kaza họteelụ na Anambra so ọ na-akpọpụ ya mụsị na 30th December ego na mụsị ahụ ndị ezi anyị ike pụrụ ewu Nigeria ekele m unu daalụ ọ dị na buutu abalị m n'ebe ụka anyị na-abịa mana na kama ibere ya mmadụ wee ike mee na gbamgbam anyị bụrụ n'ụzọ riri nne mana anyị batara na be gị ọ wee bụrụ maka eze dibịa ya sị ka anyị bịa amara m onye bụ mana m anụgo nwere aida dizga ụmụ nwangelu na-eti egwu aida nwa nwanne Teriza ọnụarụ Chioma ọ ga-aba gị n'egwu ebe ahụ ka ndị ụwa mara aba gị nweta ikele onye bụ Nwata Dibia na ekwube egwube na ọkpọrọ m bụ Nwata Dibia so o nwere ibe o mere ya bishop nye 100,000 Hey, il a cru. Vas-y, Dibia. Et d'accord, cool. Oh, mon Dieu. Moi, il n'a pas. Moi. Va.
tụrụ na-egbu ọbara. Ịda kolokolo. Ịda kolokolo. Abụ Tiwara-Aki. Akata aka. Eze dibịa. Eze dibịa. Ndị egwuchalene, ndị egwuchalene, ndị egwuchalene. Nigeria ekene m ụlọ. Nigeria ekene m ụlọ. Akwatuwala ọkụ na anọgụ. Ekene gị. Ntere ka nte na ala ejiro nte eze mmụọ. Asị na kama ibe ike ya eme odogwu, kama ibe alele, eburu ibe ike wana. Ekwu nke ma nkịta mmadụ ya atagbu m. Akwụkwọ nke ntagbuo nke mmadụ ka njekwa ọgwụ. Ọkụ sidele. Wee kwuo na gị bụ abụọ Tiwara-Aki. Amụrụ odogwu na mba. Ka amụrụ ibe. Ọkọ dị gị. Ekelere ngiri nne. Nna m bụ eze dibịa Akwuzu. Gịnị ya yiwa abịa. Bụ nnekwu okwu nwoke. Bụrụ nnekwu nna m. Dị n'anya ebe n'iburu ha na ndọ. Ọ nnekwu nna m. Ana m akwụere m uguru nne. Ebe m ji akwụere ndị duru ugwu bụ ka duru wee lụọ m. Ebụrụ ka ị nọ. Bụrụ ọta nwata bụla eze. Ana m asịrị nwata nwoke kedu ka o si aga, kedu ka o si ego. Kama na mụ kwuo ebe ego si gasịrị iwe ego. Kama mma abụọ bịa nka m wee bụrụ ezigbo mmadụ. Mma abụọ ajọ mmadụ ma nnata oke m. Ana m agụrụ nwa ka ego bụ aja awa. Onye nwere ego nwere ebe o ji azụ eje. Nwoke na nwere ego na nna ya yi aja abịa mgbe ọbụla. Olu ebe dị ya mma otie chaghị nna m wee. Nwoke nwere ego na-abịa ya yi eje. Akwa na ọba nnọọ ije. Anụgo m ibe kwu ka otochola eke. Nwoke na dibịa bụ na-achị ya na-ajidere m. O megide m unu! Ampana n'ọba. Ọbara ịda. Ịda kolokolo. Ịda nna m. Akwa nna m. Ọbara tụle. Akwa nna m. Ịda. Ọbara ịda. This man, one was on.